Nna anyị ukwu ndewo. Ndewo nwanne m. Biko gwa ọha na eze na-ege Igbo redio taa onye wo, gwa ya aha gị. Aha m bụ Uchenna Nwachukwu. Na-edekwa akwụkwọ, ana m eji pen name a na-akpọ Justin Harris. Abụ m onye Amapụntịgha n'isi ala Ngwa North Local Government Area nke dị n'Abia steeti. Abụ m onye nkụzi, akụziela m tee aka na ezumike nka n'afọ 2011. Ugbu a m nọzi na-elekọta ụmụ m, na-edekwari akwụkwọ nke nji bịa na nzukọ a na-eme nke bụ Igbo Studies Association, bụ nke m gụrụ the Igbo of Washington DC. Ebe ahụ ka m birila kemgbe ohu afọ na 10. Ebe a na-eme nzukọ a n'afọ 2015 bụ Marquette University dị na Milwaukee, Wisconsin, bụ ebe m gụrụ akwụkwọ. Mgbe m si ebe a na-afụa, agụtala m masters 2 na PhD. Ọ ya ka m jiri gbagorote ebe Washington DC kụziekwa ihe, were rutekwa rank nke Dean of the College of Business na Strayer University dị na Washington DC. Campuses adịkwara ebe ndị ọzọ. Akụzikwala m na University of Maryland System, Bowie State University, Webster University. Ugbu a ana m akụzi obere na University of the District of Columbia Community College, anyị dị na Washington DC. N'akwụkwọ nke ị dere, nke ibipụtara ọhụrụ, kedu isiokwu iji na ya akwụkwọ? Ka ihe na-achọ ịgwa ọha na eze, ka ihe na-achọ imezi? N'akwụkwọ nke a kpọrọ Igbo of Washington DC, eji m ohere ahụ hazie otu ndị Igbo ji bịawa na mba Amerịka, malite na Dr. Nnamdi Azikiwe, Zik of Africa, onye nke bụ onye mbụ sote na ndị Igbo bịara Amerịka ịgụ akwụkwọ. Ọ bịara n'afọ 1925, zọọ ụkwụ na Washington DC, ebe ọ nọrọ afọ 2 na Howard University. Ebe ahụ ka o sizi gawa ebe a na-akpọ Lincoln, Pennsylvania, ebe ọ nọ gụchaa akwụkwọ nke mbụ BA, na ọkwa ebe ahụ mere masters na ihe ndị ọzọ before gaa Columbia University, ebe o mere PhD ya. N'ime akwụkwọ ahụ akọwara m otu ya bụ nwoke si gbufu ụzọ, ndị ọzọ esowe ya, rukwe na anyị nwa bịara na 1970s. Enwekwala ndị bịara kemgbe ahụ, ya bụ na kemgbe 1925, barakwa na 1930s, barakwa na 1940s, gagide rukwe na 2015. Ụmụ Igbo na ha abịa obodo Amerịka, onye bịakwa ya agụrụta, ọgụta, ọ bụrụ na ọrụ dị n'ụlọ, ọ lawa obodo anyị. Ọ bụrụ na ọrụ adịghị n'ụlọ, o nwee ike ịnọrọ chọta ọrụ dị mma ebe akwa na-arụ, na-enyere ndị nọ n'ụlọ aka. Enwere ọtụtụ ndị Igbo bi na Washington taa? Ndị Igbo juru nnọọ na Washington, dịka
akwụkwọ ọgụgụ nke USA Today kwuru na ụbọchị nke echi gara aga bụ April 10, 2015, ndị ojiji si esi bịa na ha amụba n'obodo a iji welie ọnụọgụgụ ndị ojiji n'ala elu. Ya bụ akwụkwọ kwuru sị na enwere ọtụtụ ndị bịaranụ, ndị gụrụ akwụkwọ ya nwetakwa ọrụ, na-enyekwa aka etinye na akụnụba nke ndị obodo Amerịka. Ya bụ na ụmụ Igbo ebe ọbụla ha na-anọ awachi ya, wachie ekwebe dị n'ụlọ. Ọtụtụ ndị Igbo bi na obodo Washington anakwa ha esonye na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị na otu esi ahazi ịchị obodo, na-eme ka udo na-adị, ka ọganihu na-adị n'obodo. Enwekwara otu ndị Igbo si agba mbọ n'inweta oke nke ruru ha. Ha na-agbalị abịa na ndị nọ na Washington. A sị na ebe onye nọ ka ọ na-awachi, ndị ahụ ụfọdụ ha na-adọkwa ndọrọ ndọrọ Congress, na-adọrọ ndọrọ ndọrọ City Council, na-adọrọ ndọrọ ndọrọ state offices. Ụfọdụ ha kwa na-agakwa tinye aka na ihe a na-eme na Nigeria, obodo anyị. Ya bụ na n'ihi na ndị a bi na ndị Igbo, ndị nọ na Washington bi n'ebe ndị na-achị achị na-eme ụzụ ụbọchị niile, ha maratụ ihe ha na-eme ga-ewetara obodo udo. Ha maratụrụ ihe ha na-eme ga-akwadokwa ha maka ịnara ọkwa mgbe ọbụla. Ya bụ na ndị Igbo na-eketa oke na nke ha na-eme, na-elebakwa anya n'ebe ụlọ dị. Ndewo. Ajụjụ m ga-ajụ gị kịta ga-agbasara asụsụ Igbo. N'akwụkwọ nke ị dere ede, enwere otu isi dete ihe gbasara otu a ga-esi na-eme ka asụsụ na omenala Igbo na-aga n'ihu? Ọ ya wụrụgodu na mba Amerịka ebe a ma ọ n'ala Igbo? Okwu Igbo anyị, asụsụ Igbo, ọ bụ ihe anyị ga-eneba anya, jisie ya ike, na-asụ ya, na-ede ya, ka ọ ga-abụ mgbe na-eteghị anya ụmụ anyị na ndị na-abịa n'ihu ga-amara okwu anyị, n'ihi na okwu ka eji agbasa omenala. Ndị na-enweghị okwu, omenala ha na-anwụ anwụ. Ya bụ uche m bụ na a ga na-eji ụzọ dị iche iche nyere ụmụaka anyị aka, kwagide ihe ndị mmadụ na-eme n'ụlọ, ka ọ ga-abụ mgbe dị n'ihu okwu ndị Igbo abụrụ okwu ga-eso na ihe eji mara etu ndị mmadụ ji eme omenala n'ụzọ dị iche iche. Ebe anyị nọ taa bụ na Milwaukee. Anyị nọ na mahadum Marquette nke nọ na obodo Milwaukee na steeti Wisconsin. Kedu ihe a na-eme ebe a taa? Ahụ m ndị Igbo jupụtara ebe niile. Ọ gịnị ka a na-eme? A na-eme nzukọ a na-akpọ ihe ọmụmụ ndị Igbo, etu ha ji jikọta, Igbo Studies Association. A na-eme ya na mba dị iche iche site n'afọ ruo n'afọ. N'afọ nke a, nwanne anyị nwoke onye nke a na-akpọ Prọfesọ Chima Korie bụ onye nabatara anyị, na-eme ihe niile anyị na-eme ebe a ka ọ gaa n'udo, na ndị Igbo zukọta, ha atụọla uche, ha echebara ihe gbasara ọnọdụ ha na omenala ha. Ya bụ nzukọ a na-eme n'afọ nke a, ọ manyere ndị Marquette University
ịbụrụ ndị ga-anabata anyị, anabatakwana na aha anyị na ụzọ dị mma nnọọ. Ya gazie. Ma gị nwakwa. Ebe a ka anyị ga-awụsa ọwara taa nwa ndị Igbo redio. Mụnwa bụ Chidi Igwe, eji m aha ndị Igbo redio ekele gị maka otu isi za anyị okwu a were na-akọwapụtara anyị ma ihe ndị ị na-emegasị, ma akwụkwọ ndị dere ede, ma ihe ndị a na-eme ihe a na-eme ebe anyị nọ taa. Enwere ihe ọzọ ị chọrọ ịgwa ndị Igbo dịka ozi ekele ma ihe ndị ọzọ ị chọrọ ịgbakwunye? Aga m asị ụmụnne m na ụmụnna m ndị bịara nzukọ a, ekelekwa m unu. Ana m asịkwa okwu unu jiri bịa, unu jikwara ya laa n'anya ọma. Ihe anyị tikọtara uche n'ebe anya na ya, ma ọ bụ ihe gbasara nke ị na-eme, ma ọ bụ ka ị were ya mụta ihe, ka anyị na-agbalị ka anyị zukọọ dịka ndị Igbo, mepụta ihe, na-echekwa ndị ọzọ ka ha gbagolite. Anyị na-eme ya nwayọọ nwayọọ n'oge nke onye na nke ya, ọ ga-adị mma, ọ ga-abụ ihe bara uru, na etu anyị si eme omenala anyị ga na-anọkwa na-aga n'ihu. Ọ bịa bụ enyemaka ezukọta ndị na-amaghị akọrọ ha nke ọhụrụ kwana ya anụ ya. Ndewo. Ya gazie. Ịwakwa.